Akụọla kpọmkwem elekere asaa nke ụtụtụ n'ụlọ mgbasa ozi Eko FM 100.7 Owerri. Anyị gbamoro nze ma mụ ọzọ. Asị ihe ọbụla oge ya ruru ma mewe abụghị ụsa, ọ na-abụ kwara oge ya o were aka ya darịrị onwe ya. Atọ ntị n'ala anụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ama ihe riri n'ikpeazụ. Gerenụ ya nnọọ bụ akụkọ ụwa na nkenke na nke ụtụtụ taa bụ Tọzụde, abalị abụọ nke ọnwa iri afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ afọ na mbụ. Gerenụ isiokwu ndị ahụ bụ isi anyị bịara nnọọ lecha anya wee si oke o ka anyị malitekwawa okpu. N'ụtụtụ taa onwe ka isi tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ị ga-anọrọ na gọvanọ steeti Adamawa ejirila maka mmemme Indipenda gbaghara mmadụ 6 dị n'ụlọ mkpọrọ ndị e nwere na steeti ahụ. Ị ga-anọrọkwa na ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja emeela ka ọha na eze mara ihe gburu ya bụ nwaanyị ji ekwu okwu n'ihe onyonyo Arise TV. Ị ga-enwekwa ohere nọrọ na Fubara achụọla ndị kọmishọna ya niile. Ngwanụ tọrọ anyị ya bụ ntị gị ahụ n'ala ka ute ka inwe ike nụrụzie ka ya bụ akụkọ ndị a na ndị ọzọ ga-esi ada n'ọnụ anyị n'ụtụtụ taa. Ndị ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m, Uchenna Clever Ọnụọha nakwa Nwada Nwokocha Clara. Gọvanọ steeti Adamawa bụ Amadu Finichiri agbagharala mmadụ 6 nọ na ụlọ mkpọrọ dịgasị iche iche na steeti ahụ. Ya bụ gọvanọ steeti Adamawa gbagharala ndị a n'ihi mmemme ncheta afọ 65 ala anyị bụ Naịjirịa nwerela onwe ha n'aka ọchịchị ndị ọcha. Ya bụ Amadu Finichiri site nnọọ n'akwụkwọ ozi o wepụtara ọha na eze n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee kwuru na ndị a gbagharala egosila nnọọ mgbanwe na agwa ha nakwa ka ha si eme ihe. Ndị agbagharala gụnyere Nwamari Godwin, Abraham Maxunil, David Paul, Ibrahim Adamu, Usman Inuwa nakwa Sani Yahaya. Cheta na ala anyị bụ Naịjirịa ji eme mmemme ncheta ha nwerela onwe ha na ọchịchị aka ndị ọcha n'abalị mbụ nke ọnwa Ọktoba ọbụla. Ya bụ obi iko n'elu a na-ahụta na ngalaba na-ahụ maka mmanụ ụgbọala n'ala anyị abịala na njedebe dịka otu jikọtara nnukwu ndị ọrụ mmanụ ụgbọala n'ala anyị bụ Pengasan na ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala bịara dozie esemokwu dị n'etiti ha ma nwee nkwekọrịta. N'ihi nke a, ụlọ ọrụ Dangote bụ ebe a na-esipụta mmanụ ụgbọala ekwetala ịkpọghachi ndị otu Pengasan bụ ndị ha chụrụ n'ọrụ. Nke a na-abịa dịka ya bụ otu Pengasan na ụlọ ọrụ Dangote nwechara nzukọ were ha abalị abụọ bụ nzukọ hiri odo n'ụbọchị Mọnde nakwa n'ụbọchị Tuzdee gara aga nke izu ụka bụ ebe ha nọ kpebie ịkwọsa mmiri n'obi ma dozie esemokwu dị n'etiti ha abụọ. Otu ọha na eze ndị Igbo esorola ndị Naịjirịa n'ụbọchị ụnyaahụ ṅụkọ ọṅụ maka ncheta ụbọchị nnwere onwe nke afọ 65 65 years ala anyị bụ Naịjirịa nwerela onwe ya n'aka ọchịchị ndị ọcha, ebe ha katọkwara ịga n'ihu a gara na-emegbu ndị Igbo ya na ịga n'ihu a gara jichie Nnamdi Kano. Ọ bụ onye ode akwụkwọ mgbasa ozi ọha na eze ya bụ otu ọha na eze ndị Igbo bụ nwa amadi ama dịka Eze Echichukwu bụ ya mere ka ọha na eze mara maka nke a site n'akwụkwọ ozi o wepụtara. Na ya bụ akwụkwọ ozi, onye isi oche otu ọha na eze ndị Igbo bụ Senetọ Azụta Mbata chetara ọchịchị etiti na ndị Igbo ji esosi ike n'ihe ọbụla a na-eme n'ala na Naịjirịa, na n'ihi ya o kwesịghị ka a gaa n'ihu na-akpagbu ha. N'ihi ya ọ kpọrọ oku ka eme ngwa tọhapụ Nnamdi Kano. Ndị agha ala anyị nọ na ngalaba 6 Brigade na njikọ aka ha na ụlọọrụ na-ahụ maka ibu agha megide ọgwụ ike na steeti Taraba agaala aka ka egbe ma pinwụrụ ndị uwe ojii adịgboloja mmadụ abụọ bụ ndị ji nnọọ ọgwụ ike bujuo n'ime ụgbọala abụọ.
ọ bụ onye na-arụgodo ọrụ dịka onye enyemaka onye isi oche na ngalaba Army Public Relations nke ya bụ ngalaba ndị agha ala anyị 6th Brigade bụ nwa amadi ama dịka Lieutenant Umar Mohammed bụ ya mere ka ọhaneze wee mara maka nke a n'ụbọchị Wenezdee ụnyaahụ. Ọ kọwara na ọ bụ n'otu ebe ọwa ama dịka Wukari ka a nọ nnọọ nwụchie ndị uwe ojii adịgboloja mmadụ abụọ. Ya bụ ndị uwe ojii abụọ ndị a ka ha kwuru na ha bịara nnọọ soro akwa ndị agha ma bụrụ ọgwụ ike ma bụrụ ụgbọala Toyota Hilux abụọ were nnọọ ọgwụ ike a na-akpọ cannabis bujuo n'ime ya. Ya bụ nwa amadi aha ya bụ Lieutenant Umar Mohammed kọwara na mgbe a bịara nnọọ mewa nnyocha gbasara nke a na-achọpụtara na ọ bụ nnọọ na Akure Bichi steeti Ondo ka ndị uwe ojii adịgboloja abụọ si wee buru ya bụ ọgwụ ike cannabis na-aga steeti Adamawa bụ ebe a nọ nnọọ ga-aka ka egbe ma penwụrụ ha. Ndị uwe ojii steeti Nasarawa apụtala mee ka ọhaneze mara na ndị uwe ojii ga-anọ n'ụbọchị taa bụ Tọzdee bụ abalị 2 nke ọnwa Ọktoba bido jichiwe ndị bụ ụgbọala ugegbe ya dị ojii bụ tinted glass na-enweghị akpụkpọ ikike permit. N'ihi ya ha rịọrọ ndị niile ji akpa ụgbọala gbaa gburugburu ala anyị bụ ndị ụgbọala ha bụ ugegbe ojii bụ tinted glass ka ha mee ngwa mee ihe ka ntụziaka e nyere ha si wee dị iji hụ na anwụchighị ha ma nye ha ntaramahụhụ so ya. Akpụkpọ ozi onye otimkpu ndị uwe ojii ya bụ steeti Nasarawa bụ SP Ramhan Nansel wepụtara ọhaneze kọwara na iji igwe kọmputa edebanye aha maka akpụkpọ ikike pamiti ahụ ka nọkwa na-aga n'ihu ebe a tụrụ anya na ndị niile nwere ụgbọala bụ ugegbe ojii tinted glass gara nweta ya bụ akwụkwọ ikike pamit tupu ya bụ ụbọchị mbirimambi akara aka eruo. Ya bụ ndị uwe ojii steeti Nasarawa kwuru ya hoohaa na ndebanye aha maka ya bụ akwụkwọ ikike pamit bụ n'efu. Ha gbara ndị bi na steeti Nasarawa nakwa n'ala anyị bụ Naịjirịa n'ozuzu oke na nke a bụ iji kwalitekwuo nchekwa ma chekwaa ndị ji okporo ụzọ eme njem. Gọọmenti steeti Kogi agbarụọla ihu gbasara ya bụ ụgbọ mmiri kpuru na River Niger bụ nke metụtara ndị ahịa si kansụl ime obodo Ibaji nke steeti Kogi na-aga ahịa Ilushi Market dị na steeti Edo. Ya bụ gọọmenti steeti Kogi gosipụtara mgbarụ ihu a site na akpụkpọ ozi onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na steeti ahụ bụ Kingsley Famo wepụtara ọhaneze n'ụbọchị ụnyaahụ bụ Wenezdee bụ akpụkpọ ozi ha nọ na ya kọwaa ya bụ ụgbọ mmiri kpuru dịka nke jọgburu onwe ya. Ka ọ dị, ya bụ onye kọmishọna na-ahụ maka mgbasa ozi na ya bụ steeti Kogi emeela ka ọhaneze mara na ọnụọgụ ndị nwụrụ na ya bụ ụgbọ mmiri kpuru eruola 26 26 people. Na ya bụ akpụkpọ ozi nwa amadi a wepụtara, gọvanọ steeti ahụ bụ Usman Ododo si ezinụlọ ndị nke a metụtara ruo uju ma nye ntụziaka ka enye ndị nke a metụtara ezi nkwado. Ndị uwe ojii isi obodo anyị bụ Abuja apụtala ma kwuo na ya bụ nwaanyị iji ekwu okwu n'ihe onyonyo Arise News aha ya bụ Somtochukwu Mmadụagwụ nwụrụ nnọọ dịka o si na ụlọ elu ebe obi na Kantape wụpụ ma wụọ ọkpa n'ala oge ndị ohi bịara bụ izu ha ohi n'ụbọchị Mọnde bụ abalị 29 nke ọnwa Septemba.